enwe one sister na church aya. Enwe one sister na church aya. Iseketa ndị youth bịa ọlụ. Nya bụ onye mbụ ya afụ. So na-ajụ ese ihe ọ na-alụ. Asị na ọ na-ebeki cake. Mana dị ute enweghị ife eji eme. No welu stove, o welu aja, amara m ka asị na osi eme. So I will decide ịma na ikwu na imecha harvest last year na anyị eli ego anyị na empowerment. Anyị eji empower ndị youth anyị ha enwe ife ha na-eme. Enwego ndị anyị empower. So I will je golie oven wee sị ka ọ kwụsị iji aja ebeki cake ya. Kele afia first lady. Ekpereka, kedu ebe ekpereka? Ngwa bịa. Inwe n'oven. Buti ebe a. Buputi ebe a. Buputi ebe a. Inwe n'oven. Ihe ejizi aja na-ebeki cake. So lụwazie ọlụ bịabazie. Eche ịgba akwụkwọ kpọtụla ekpereka. Ị na-eme ma decoration. So cake ka ị na-eme. Ị na-eme buns. Ị na-eme meat pie. Ị na-alụ biscuit. Ị na-alụ biscuit. Okay. Ma buns, ma cake, ma meat pie. Nke ọ bụla ị chọrọ ime kpọtụla ekpereka. O nwee na industrial oven o ji produce on the St. Andrews. Chọọchị a na akpa chọọchị a ka esi gotie. Chọọchị a si gị welie jee bụrụ nnukwu mmadụ. Ya gazi, your business will expand in Jesus' name. Amen. Kelu mo koloba yenyeli aka ngwo na babia butelu ni oven na jebe n'ochie. God bless you. Bulu ni esolie je n'ochie. Kunu je dobali ya. Okwe hu na ebu. Kwa bụ Jesus aka. Anyị emegidekwa empowerment aha abụ. Anyị mekwa harvest ọzọ. Anyị ebidokwa empowerment. Maka anyị na-empower say our youth like this. Ha enwe ife ha na-eme. Youth nwere aka ọlụ nwee ife ọ na-eme. O jedezikwa ohi ịma na anyị ukwu na-eme. Ihe anyị chọrọ bụ ka a ghara inwe youth asị na-agụ ka o ji eje ohi. So anyị ya na-eme onike ha. Is that okay? Enwego ndị anyị bidoro ihe eji akpụ isi, nwee ndị anyị bidoro ihe plumbing. Gradually anyị ebidochara so many people ihe ha ya na-eme. All right. Even the man again taking a mono video no akita video one reverend senafia bo Reverend Prince Chukwuma. Reverend Prince Chukwuma kana afa ministry ka ngo battalion fund na maro agu ihe afa ministry abo a man appointed by God and his ministry is characterized with the word of God. Yatago so biko do ebulo onye obuna no around because johera we se kai kene da dia towards a home that video home na amaka oburo mbo obuna na drag in the pastor and the pastor meron ka men kozo everything ni na mmadu na men wala ogwolo okule eku na that video that now a lady na wepụta onwe ya mgbe obuna akanya olu opụta amen kan opụta imago she's always there. And the truth in all of these things is when you encourage people, let them know that you see what they are doing. Yes, he is the rewarder of all. Bible says God is the rewarder of those who diligently seek him. So God has a way of rewarding. He cannot come down to reward people. So we also thank God and also appreciate the man of God for using him to reward this young lady. Or the reason. And for others, because this is what church should be. Afube Romandi build go, society build go, church build when they mother church. The church build go more than any other thing, any other organization, whether government or privately. Church have done more for the society more than your government can ever do. Oboro ke putana
mana itinye mkpu na the next thing government ebe ige rice isi n'isi na-awa gị rice egbu ndị mmadụ ebe a rice egbu nke anụ nwa rice achọzi aka emetele gị mma atọpụọla gị 1 bottle of groundnut oil n'ime ingo isi dị n'ime anyị ozizi gị asịsị ịma ntị tomato ịma ntị onions ịma nje gochata azụ n'ahịa ma ọ gochata anụ n'ahịa wee sie ya ka o wee dị mma ọ ịpụ ịtaba rice ndụ kapụzikwa n'okwu na-agwa onwe anyị eziokwu. This man of God try very very well. Mgbe ọbụla ọ bụrụ ịda na-drag men of God, I don't support it. Men of God mee ihe dị mma ka anyị pụta gwa ha na ha try. This man of God, I was just scrolling through the internet and wait for the video and we say no, this thing should be commended. Abụrụ m onye achọ igro page pụta na-achọ sọsọ mgbe men of God mee mistake ka we drag ya ka we resolve you. I am not part of it. Reverend Prince Chukwuma try very very well. Onye nwaanyị gba agụ megozie gị nke ga-ama mfu ha nke ga-ama mfu ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Unu si na ihe o melepele mpe support one ka e wee mekali ọzọ. Alisokwu na the girl nwere akọrọ that she is not jobless. Ona ahụ unu mpagi mewebe dị contact ha omelu unu cake ụmụ gị nwunye gị graduation omelu unu cake dị nwa nwere akọrọ unu isikwa na support bịa. Or you look for the man of God, so hey, man of God, I forkwala ihe me ngwa biko enwe m 30,000 ka iwe biko kwenye support kwe the girl na 30,000 I will send the unenye 30,000 10,000 5,000 ogotekwa gas upgrade ha equipment o jeme because the man of God say now na ekpota aja ewe me nka imego we me in a local way to show that this is somebody who is ready to work, who have gone, guy front and back, often that I know she kept her hand busy because Bible said that he will bless the works of our hand. That works of her hand now is going to be blessed and God is going to reward her in doing so. Kedi ha na-enwele ya anya ọkụfọ, kedi ha na-asị na pastor mere nke emehọ nke ọzọ, pastor yegbu onwe ya. Ndị Igbo tiri n'usu si n'aka ka ha ka nwaanyị ka ọ na-aka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Pastor emego nke oyi emenwu inwezikwa ọzọ ịchọrọ iji wee kwado the man of God or kwado the lady si na pastor na nka. The reason why the place say the ministry this thing so that you guys should reach out to them. Reach out to them ka unu nwee ihe ọbụla unu na-aghọta nwee ihe ọbụla na-eme emewu ya ọgaba agaba. Retago Reverend man of God jisi ike. And I like from that statement is unu yeme more empowerment. Yes. See me empowerment church abụrụ a scam. Onye ọbụla sị na church bụ scam ya bịa na onye lu ụka ọfọ n'anya. Church abụrụ a scam. Somebody like me may be beneficiary of church and I'm still calling their name mgbe ọbụla ebe ọbụla nnọkwa. Watchman Church Kaduna State Sabongeri Sabo yes. Before television, Hanabata me and my group mgbe si Kaduna je I learn a pastor's office. So I'm a big beneficiary of what church can do for people. Hanabata muna my group that year, many years ago. By Nanya Keke, we came to a town newly, nothing. So Hanabata, I run a church. Makuya Hanabata in a church. I say okay, now my pastor's office go and be sleeping there. Makuya we now only allow a pastor's office. Na pastor office mbobo na ndị church nwekwa ahụ dia epụtakwa na na within the crowd una fellowship una all night and ndị ụka ndị mmadụ na-achakwa una apịakpere ime pastor before chi ana efova mva una asa na arụjebele onwe n'ụlọ abalị una abata. They did it for us for like more than 1 week before we were able to raise money gada ego ni na ji alụle na alụta iji rent isi ahụ. So church is never a scam unless na ịmara ebe ị na-aga. Thank you, man of God, because you realize I can again.